maka Ebuka Obi pụtanụ Ebuka Obi Osietie pụta ka ijewe na 20 October n'ihe eji mara dịka elugonu ndị Igbo pụtanụ ihe ji mara dike eruo na kịta ka a ga-ama na anyị enwere ụmụ nwoke ka ụmụ nwoke anyị aghọgo ụmụ nwanyị ka ụmụ nwanyị akago ụmụ nwoke anyị mma ka anyị marụ ihe eji amarụ dịka orugo anyị ga-ama mbe na abụ nke bụ oke ka maka Reverend Fada Ejike Mbaka pụta n'oge si etigo bịa na ka ijewe Abuja 20 October ndị ugwu na ofe mmanụ ha na-aghọtazi anyị na anyị enweghị mmadụ. For example, ya na nne ekwu ana m enye instances. For example, Sunday Igbo eji aro neke jikweni ya arapụghị na nezieni ndị na-egbu mmadụ, ndị na-atọ mmadụ, ndị Boko Haram ka Nigeria gọọmenti ji na-akpọ udo na-ekwe ha na ego ne ka ya enyefa ka udo wee chaa. Nezieni nwanne anyị nwoke bụ na-agbasa ozi na Facebook ndị ọsọ igwu okwu ebe a onye isi ndị terọrist a Boko Haram anọ n'ugwu nyanwa bụ onye pụtanụ na-agwazi ndị gọọmenti ịma kọndishọn a ga-eji nwe udo. Nyanwa na-ekwu na ọnyanwa chọọ enwe udo, ọ chọghị ama nwe udo, onwekwa ihe mere ọnyakọsi onweghị ụdị mgbe egbe ọnya ha ebe a nyarị ya n'elu nyọrị ya n'ala onwekwa ihe merie mana nwanne anyị nwoke na-anwụrụ anyị n'ụlọ mkpọrọ chai na-ekwu okwu nkịtị maka na eziokwu na-agba onye ojii agba na ntị. Ihe na-ese mụ na ndị be anyị kịta bụ na m gwa ha eziokwu, enwekwa ụgwọ ha na-akwụ m, enwe ego m na-enweta na onye na-eji m can I spend with my own money. So ihe Nnamdi Kanu mebu gị na okwuru eziokwu and o mere anything that against the law na ọsịrị gịnị na ya chọrọ nwere onwe na mkpagbu na-akpagbu anyị dị too much. Na oge erugo mgbe ndị Igbo ga-apụtanụ ihe niile aha anyị nwee n'ala Igbo oge esi etigo kedu nji igwe gwa enweghị onye Hausa maọbụ onye ofe mmanụ ruru level Nnamdi Kanu onye Igbo ga-ejidenwu na nga. Ka m gwa gị eziokwu, jee police station a niile nọ n'ala Igbo nweghị bọsị onye abụghị ya larụ na sel chifu, ọ dịghọ possible. Ọ bụrụ na ịbụ onye Igbo kpọchinugo onye Hausa kpochie onye Hausa onye abụghị n'ala Igbo kpochie jos ọralụ na sel chifu wee nye aka ịnụ ka mfụ gị. Ọ bụ na onye Igbo ka ewu na ndị abụghị a na-akwa shuo, ndị abụghị a na-akwa shuo na-akụ kpọmkpọmkpọm. Ị ga-afụ onye abụghị mmeri sụrụ mmadụ mma ma ọ daga o jisiri enike gbara ọsọ gbaba n'ime barracks ekwudobego onwe maka ya enwe ezo ị ga-ajụ maka ya. Ndị Igbo niile chụrụ ya ọsọ ruo ebe a ga-atọ ọnụ na bayad. Nobody will go to ask of him anymore. Ndị Igbo ji si na yiri na Igbo makalisia na gidigidi bụ ugwu eze. Ndị Igbo governors the whole world na si na ọnụ nwa ji Maazị Nnamdi Kanu mana n'ime onwe unu nwa ma eziokwu ma ọ bụ nwa ka ekeji isi n'unu jide Maazị Nnamdi Kanu ada asị n'unu kwụrụ ụgwọ ka ejide ya kama na enidere effort unu Soludo na-eme ike ya. Soludo mechie sekpuo Nnamdi Kanu dowe na Ọka na saịda Roma sie ya free Maazị Nnamdi Kanu dowe which you got there the banner ka dị there. Anyị na-akpọ ndị Igbo niile on 20th of this October ka anyị chama acha ndị omenala bụ ụzọ eziokwu niile. Nwanne anyị nwoke nwere ihe o mere nga onye kpọrọ atụ ya nga kọtụ wee sisi rapịa ya na aba discharge akpụ ite dị mata una ka were pawunu ji nwere obodo a mee gịnị ji die. Kedu mmadụ dịka Onyema Allen the CEO of APC Nigeria Limited kedu ebe ị nọ pụta on 20th of October ana m akpọ gị. Kedu mmadụ dịka Governor of Anambra State His Excellency Chukwuma Soludo oto gị gbara mbọ maka ke Nnamdi Kanu maka nke anyị fụrụ ka anyị ekwu imechekwa osisi kpọnye gị Nnamdi Kanu na ị ga-analụ shọti anyị na yogo biko pụta ka anyị chaje. Ke mmadụ dịka Chief Alex Oti the Governor of Abia State pụtawa na 20th onwekwe eme echi ndị ahụ nwere ike nwere ofu onye n'ime unu tukpuo n'ime. Ana m agwa gị eziokwu
ọkwa anyị nwa ga-abịa kwuolu unu. Governor of Enugu State Peter Ndubisi Mba oge elugo pụtawa na 20th of October. Ọ bụ na anyị bụ Igbo bụ ofu, ọ bụ na anyị bụ nwanne, ọ bụ na anyị si na Nnamdi Kanu enwere ihe o mere, ọ bụ na otu o si eme ya na ụnụ achọghị ya, edunete nwanne adọọ ya ndụmọdụ n'ụlọ. Onye ọbụla mụdị nwa na o nwere, enwe onye dị isi ike n'ụwa, mana ị na-eme isi ike mewe isi ike n'ezu. Onwe ndị na-eme isi ike bụ egbe agagharị n'ala Igbo na-ekidnapụ ndị mmadụ, mana isi ike nwanne anyị bụ gịnị? Na na-emegbu ụmụnne anyị. Ka anyị nwere onwe anyị, ka anyị makana ma anyị ga-asọpụta nwa onwe anyị. Kedu nwanne anyị nwoke gọvanọ Ebonyi steeti, gọvanọ Nwifuru pụta n'oge elugo ka anyị jeenu. Onwe onye ọrụ si ele ya na nwanne ya. Mbọ niile anyị na-agba akwụkwọ ka Igbo dị mma. Gọvanọ Nwifuru pụta 28 onye ọbụla pụta ka anyị ma na nke a bụga ka m gwa gị eziokwu. Ọ bụrụ na ihe niile na-akpa afọ Igbo pụta, all these prominent people pụta, ndị Hausa ga-anọgharị, Yoruba ga-anọgharị, na-anọgharị n'isi gị, n'isi ụmụ gị, na-eso were emekọta gị ya nịga ya na Nigeria na-emegide pull all the attention of Atiku ajoin ihe nje preach maka practicality. Igwe bụ ike. Ndị gboo kwuru okwu niile asị gị gịnị? Igwe bụ ike. Ofo isa dị eme ọfịa, ukwu isa dị eme ya mgbaji, adị eme ukwu isa mgbaji. Pụta na ka anyị dị ka ukwu isa, pụta na ụmụnne ka anyị bụ. Nwa onye ga n'ụlọ anyị ọgụ, ọ bụ na ya nọghọ dị ọgụ. Kedu maka nwanne anyị nwoke bụ former governor of Ebonyi State, nke bụ onye isi ndị ọrụ today na Nigeria, bụ Dave Umahi. Pụta n'iso n'ihe Igbo ji dee ebube, iso na onye anyị abafu dị mkpa ogologo ime na Igbo today. Pụta na 20th of October ka anyị bunite Igbo enu. Enweghị onye ga-emeli Igbo, enweghị onye ga-edevelop anyị Igbo na-abụrụ onye Igbo. Enwere ka onye Hausa dozie ya n'Igbo, enwere ka onye Yoruba dozie ya n'Igbo. So onye ga-edozi ya n'Igbo today bụ onye Igbo. Kedu maka ụmụnne anyị ndị na-anụ afa ha na-akpa ike? Kedu maka nwanne anyị nwoke bụ Yul Edochie? Pụta odogwu na Nteje, pụta n'oge elu. Kedu maka nwanne anyị bụ Chief Atọ Eze n'Ukpo? Bịa zọpụta ụmụnne gị. Kịta ịdị ndụ ka anyị ga-eri uru gị. Asị mara ihe ọma ị ga-emerụ mere m mgbe dị ndụ. Tag nwanne ha ncha niile Abari Bekunie pụtawanụ. Tag what the whole prominent Igbo people in Mafia. Really tag them, not only writing their name. Make sure you use a hashtag on them. Tag Banofa. Umunai na Ijele na Africa. Nwachukwu okike abịa manyelu ọgụgụ ise ji agụ egwu. Flavor na-abanye apụtanụ. Kedu maka nwanne anyị chief priest? Kedu ihe na-eche? Pụta na 20th October. Nwekwa eme echi. Ka anyị were Nnamdi Kanu abidia. Agwa ngọ bụ na so were ya emegide ihe niile ha na-eme megide pull attention Atiku. Atiku asị ya join go. Biko onye ka anyị nwa bụ ndị Igbo bosi that we cannot join to free our brother and to bring peace in our community. That one has come for practicality. Reality hit ga bụ ndị Igbo. Maazị Nnamdi Kanu is a reality that hit us. Ibini na na-enwe ọkụ na bai. Ịpụtakwu n'ime abalị gari abụrụ problem na be nna gị ti wen aro ne kọfọ mụ na ga-anwụ. Ọjụzọ kalukunie. Nwanne anyị nwoke Obi na ihe egwu ọkpọla ya nke n'ọba. Obi Kubana kedu ebe ị nọ? Kunienu. Gbuo dike na ọgụ ụnọ. Bozie dike rụla chọba dike. Obi Kubana kunienu. Joe Izaz odogwu n'okpuru ọbịa. Pụtanụ na iru dike na anyụ mma nkọ. Some of unu nwa m na-akpa afa m lọ how big unu dị before Nigeria as a nation.
maka na mmadụ adịghị eju onwe ya anya mana unu dị very big. ihe niile a na-eti egwu nwanne anyị nwoke Fino pụtanụ. ihe niile Igbo ji ide ebube na-akụ egwu pụtawanụ. Kanayo o Kanayo, kedu ebe ị nọ? nwoke ọma pụtanụ. Zubi Michael pụtawanụ. ke maka Zenko Odogwu n'Okpọ pụtanụ na mmiri erigo ndị Igbo. ọ bụrụ na ya zọpụta nwere Maazị Nnamdi Kanu, onye ga-azọpụta anyị? ke maka Reverend Fada Ejike Mbaka pụta n'oge si etigo. bịa na ka anyị jewe Abuja 28 October. ke maka Ebuka Obi pụtanụ. Ebuka Obi Osetie pụta ka anyị jewe na 28 October. n'ihe eji amara dịka elugonu pụtawanụ. ọkụ na-ere ere ngwa ka anyị jewe na Abuja. Reverend Fada ọkụ na-ere ere ka anyị jewe na Abuja on 28 October. Odumeje Osetie kịta ka anyị chọọ power ga na in practical. Odumeje Osetie nụ kịta ka anyị chọọ power na on practical. anyị dọnso onye Ịchaga Osetigo ezigbo mmadụ na mba anọ. nwa Igbo ji ide ebube. nwoke ọma obi ya dị ọcha pụtanụ. ihe niile na-ejele Igbo ozi, ihe niile Igbo ji ide ebube Osetigokwa. His Excellency Peter Obi Osetigo. Obedient family. Peter Obi dị na mbụ adị loya. ọ bụrụ maka nke a pụta bịa soro ụmụnne gị ka anyị jee Abuja. anyị ejiri egbe eje, anyị ejiri mma eje. ọ bụ ihe maka udo na be anyị nọ. Peter Obi pụta. ke maka Victor Ume, Chief Victor Ume, ezigbo mmadụ na ụga. kedu ebe ị nọ? kedu maka nwanne m nwanyị every year young, nwanne m nwanyị enenebe je họlụ. nwanyị anyị je eme ọnụ mama ndị Igbo. asa dị na nwanyị Bianca Ojukwu, kedu ebe ị nọ? ọkwa gị nwa bụ onye isi ndị Foreign Affairs pụta. nke a anyị na-emekọ ọnụ pụta na nwa onye na-eji n'ọgụ. na ihe amara ka emere n'ụwa bụ ọnwụ. pụta na mmiri erikwa ndị Igbo for how many years? jide the only person ndị Igbo ji fụ ụzọ. ka m gwa gị eziokwu, ewezuga Maazị Nnamdi Kanu ndị na-achị efi karị were ga n'Igbo niile. Imam pụta nwa iro. ị gaghị apụta nwa iro, mmadụ ka eji aga. Mathias Ejiofor ikwuka imere ọfụma. ị na-anwa a sị na eto dịka na nke o mere ome ọzọ merụkwa na-aga. ikwuchago ihe ị nwere ike ikwu ka anyị nebezie anya marụzie na onye Igbo politicians apụtaghọ ka e wee zọpụta nwanne anyị nwoke ebe a chọrọ igbufie. ịma na onye a bụrụgo onye ilo ndị Igbo ụwa niile a. ka anyị nebezie anya ọkwa 20th of October orugo na-eru. mgbasi a ka m si wee kwu anyị ga-ama mbe na abụ nke bụ oke. ndị be anyị ka enu ihe unu che n'ihe onyonyo a. ndewonu ụmụnne m.